ndị ọyịma ana m anabata unu n'ihe mmemme nke jisike kwa ụbọchị nke taa. Ọ ga-amasị m ịkọrọ ya akọ ihe mere ọtụtụ afọ gara aga. E nwere n'otu obodo ebe e nwere ndị kwere ekwe bara ụba n'ọnụọgụ, ma naanị ihe ha nwere n'oge ahụ bụ otu mpempe nke akwụkwọ nsọ. Ihe a na-eme site na mgbe ruo na mgbe ha gbakọ wee gụpụta ya nkwa nke ukwu Chineke na akwụkwọ mpempe akwa nke nsọ ka ha nwere, tụgharịa uche na ya. Ihe a wee mere ka ha wee guzosie ike n'okwu Chineke n'oge ahụ. N'ụbọchị taa, n'ihe mmemme nke jisike ụbọchị, onye ọzọ adịrịkwume ị ga-agwa anyị okwu maka ihe gbasara n'ike nke okwu Chineke nke e kwuru sa n'okwukwe nke na-eweta mgbanwe nke ndụ. Nụrụnụ olu nke ndị oru ya ọrọpụtaworo. Nụrụ olu nke ndị oru ya ọrọpụtaworo. Lee anya n'ọlụ ndị ozi isi 10 amaokwu nke 33. Ngwa ngwa ya mere n'otu oge ahụ ka m zigara gị, gị onwe gị mekwara nke ọma na ịbịawo. Imere nke ọma na ịbịawo. Ya mere ugbu a anyị onwe anyị niile nọ n'ebe a n'iru Chineke ịnụ. Asị m ịnụ ihe niile nke onye nwe anyị nyeworo gị n'iwu. Nke a bụ Cornelius. O kwuru sị, anyị chọrọ ịnụ maka nzọpụta, anyị chọrọ ndụ ebighị ebi, anyị chọrọ nnwere onwe, mmeghe ụzọ, ihe ga-atọ Chineke ụtọ, ime ihe na-atọ Chineke ụtọ mgbe niile. N'ikpeazụ ka anyị wee keta alaeze Chineke. Anyị niile nọ n'ebe a ịnụ ihe niile nke onye nwe anyị nyere gị n'iwu. Ịhụwo, nke a gwụla ihe Chineke chọrọ n'aka gị. Mgbe ị nụrụ ihe niile Chineke kwere gị na nkwa, ịnụ ya, ọbanye n'ime ala obi gị, gbaa mgbọrọgwụ n'ime obi gị. Iwe sị, nke a bụ nke m. Jehova na-agwa m okwu a. Anọ m ebe a ịnabata okwu a. Anọ m ebe a ime ka ọ bụrụ nke aka m. Anọ m ebe a ime ka okwu a gbaa mgbọrọgwụ n'ime obi m. Ị nọghị n'ebe a uche gị anọrọ ebe ọzọ, ị na-ele anya aka nri na aka ekpe. Ị nọrọ n'ebe a obi gị anọrọ n'ahịa mbanụ. Ị maara na ngọzi a, na mmiri ozuzo nke ngọzi a, na ọ bụ nke gị, n'ihi na ọ bụ uche Chineke nye gị. Iwe sị, anọ m n'ebe a, ezinụlọ m nọkwa n'ebe a, anyị niile nọ n'ebe a, buru mkpa anyị niile wee bịa ịnụ ihe niile nke onye nwe anyị nyere gị n'iwu. Lee anya na amaokwu nke 44, amaokwu 44. Mgbe Pita kpuo akụkọ ndị a n'ọnụ, mmụọ nsọ dakwasịrị ndị niile nụrụ okwu ahụ. Mmụọ nsọ dakwasịrị ndị niile nụrụ okwu ahụ. Ha niile onweghị nke agụpụrụ. Ndị nụrụ okwu ahụ, ha na-anụ okwu ahụ, ha n'ebe ahụ n'uche ha, anya ha nọ n'ebe Chineke nọ. Okwu a wee na-ezo ka mmiri na-aba n'ime obi ha. Ha wee na-ekwere okwu a, na-eri ya ka nri, na-aṅụ ya ka mmiri. Mmụọ nsọ wee dakwasị ha, were nzọpụta chọọ ha mma, were ọgwụgwọ nsọ tie ha ịgba. N'ezie, ha niile wee bụrụ ndị emere ka ha dị mma. N'abalị a, dịka ị na-anụ okwu ndị a ugbu a, ihe ịrịba ama ga-ekwe gị n'aka. Mgbe ị na-anụ okwu ndị a, ị ga-enwe ọgbụgba ama n'ime obi gị, na ọ nwekwara ihe na-eme n'ime m, na nke a bụ nke m, ọ bụkwanụ nke gị n'ezie. Anya mmiri kwa nke dị gị n'anya kemgbe ọtụtụ afọ, a ga-ehichapụ ya. Iru uju niile nke ọtụtụ afọ, a ga-ewezuga ya. Nhụju anya, ịta ahụhụ niile, ụbịam ọnụ ntụ nke nọ na ndụ gị kemgbe ọtụtụ afọ ga-apụ n'aha Jizọs. Ilu 4, anụmagụ na amaokwu nke 20. Ilu 4, amaokwu nke 20. Nwa m, ṅaa ntị n'okwu m niile, tọọ ntị gị n'ala n'okwu ọnụ m niile. Amaokwu 21. Ekwela ka ha si n'anya gị abụọ wezuga onwe ha. Elele anya ebe nsogbu gị nọ, elele anya na ihe mgbu gị ahụ, lekwasị anya na nkwa Chineke. Elele anya n'iru uju gị, lekwasị anya n'ogbugbo nke Chineke na-enye gị taa. Ka anya gị, obi gị, uche gị, ndụ gị niile lekwasị na ihe Chineke na-agwa gị n'ụbọchị taa. Dobe ya n'etiti obi gị. Lee na amaokwu 22. N'ihi na ndụ ka ha bụrụ ndị na-achọta ha. Okwu a nke na-anụ ga-ewetara gị ndụ ebighị ebi, ndụ enwebigara oke,
ndụ nke nwere ahụike, ndụ zuru oke, ndụ bụ ịgba, ndụ bụ kpoo. Ọ ga-adịrịrị gị bụrụ ọgwụgwọ, bụrụ ihe na-agwọ anụ arụ gị niile, ihe na-agwọ anụ arụ ha niile. Ọ dị mma, ihe na-agwọ anụ arụ nke mụ onwe m, kwuo ya, ihe na-agwọ anụ arụ nke mụ onwe m, site n'opu n'isi gị ruo na mkpịsị ụkwụ ọbụ ụkwụ gị, ala ụkwụ gị, ọgwụgwọ nsọ na ahụike ga na-ezo ka mmiri n'aha Jizọs n'ime ahụ gị, akụrụ gị, imeju gị, ngụ gị, ihe niile dị n'ime arụ gị, rukwara na nke a na-akpọ appendix, ha niile Jehova ga-agwọ ya, mee ka ha dị mma. Ihe ndị a niile bụ ọrịa gburu ozu nke na-abịa gbuo mmadụ n'otu ntabi anya. Okwu ị na-anụ taa ga-emetụ akụkụ niile nke ndụ gị. Lekwa ka ị na-adị mma, a na-ahụkwa ka ị na-eguzoro dịka dike na dimkpa. Ana m ahụ ihe ịrịba ama Chineke ka ọ na-ezokwasị gị ka mmiri ozuzo ugbu a n'aha Jizọs. Ekele dị Chineke n'ụbọchị taa na akwụkwọ nsọ bụ ihe dị mfe mmadụ inweta. Ị maara n'ụzọ dị mfe mmadụ inweta ọzịza wee nye ekpere ya bụ ịchọpụta nkwa Chineke na akwụkwọ nsọ wee were ya n'okwukwe gakwuo Chineke na ekpere. Nwanna, ka m gwa gị ihe nzuzo. Ị matara na Chineke nna na-asọpụrụ okwu ọnya karịa aha niile? Nke a bụ eziokwu. Ikwere? Ọ bụrụ na ikwere, ka ngosi gị n'akwụkwọ nsọ. Mepee akwụkwọ nsọ na akwụkwọ Abụọma isi 138 amaokwu nke 2 ya. Akwụkwọ nsọ mere ka mara Chineke na-ebuli okwu ọnụ elu wee karịa aha niile. N'ezi kwere siri mata nke a, na ọ bụrụ na ị chọrọ inweta ozuzo oge ngozi Chineke, ị ga-aja akwụkwọ nsọ ma ite ego ya, tụgharịa uche na n'ụbọchị niile wee na-ekpe ekpere site na nkwa ya. Ị ga-ahụ na nrịara ị ga-abụ ihe a gwọrọ. Ị ga-abụ onye ga-enwe mmeri. Ị ga-abụ onye ga-enwe ojuju afọ nke ndụ a site n'ike nke okwu Chineke. Ebe ọ bụla ị nọ n'ọwa ozi, welite aka gị elu. Taa bụ ụbọchị nzọpụta nye gị. Dịka ị na-eweli aka gị ahụ elu, guzo ọtọ n'ụkwụ gị. M ga-ekpere gị ekpere ugbu a. Guzo ọtọ ugbu a, ebe ọ bụla ị nọ ugbu a. Ekele dịrị Chineke. Ana m eto Chineke n'isi gị, ana m eto Chineke n'ebe ị nọ. Guzo ọtọ n'ụkwụ gị ugbu a. Aga m ekpere gị ekpere. Nzọpụta abatawo. Ugbu a bụ oge akara aka. Taa bụ ụbọchị ahụ akara aka, ụbọchị nzọpụta nke ndụ gị. Dịka ị na-eguzo ọtọ n'ebe ahụ, were nwayọọ mechie anya gị, hụdata isi gị, gwa onye nwe anyị, biko Jizọs Kraịst, ana m anabata gị ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. Nke a bụ n'etiti gị na onye nwe anyị. Gwa ya, ama m na abụ m onye mmehie, enweghị m ike nke onwe m imeri mmehie m niile, ma ugbu a ana m ajụ mmehie m niile. Ana m echegharị pụọ na mmehie m niile. Ana m etufu ajọ omume m niile, gbakute ha azụ. Eji m obi m niile na okwukwe na mkpebi m na nke onwe m na-abịakwute gị. Achọrọ m ka ịzọpụta m, gbaghara mmehie m niile. Amaara m na ị gaghị ajụ m. Ekele dịrị gị onye nwe anyị. Ị nwụrụ n'ihi m n'elu obe nke Kalvarị. Ana m anabata gị ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. Ma ọ na-emetụta m ma ọ bụ na ọ dịghị emetụta m, ekwere m na ịzawo ekpere m niile. Azọpụtawo m. Kwuo ya, azọpụtawo m. Ana m anụ olu gị. Kwuo ya, azọpụtawo m. Aga m ekpere gị ekpere ugbu a. Welie aka gị ahụ elu. Chineke nna anyị, ana m ekele gị n'aha Jizọs, n'ihi na nke a bụ oge ahụ akara aka, mgbe mmiri ozuzo nke ngọzi, mgbe mmiri ozuzo nke nzọpụta, mgbe mmiri ozuzo nke mgbapụta ga-ezokwasị ụmụ gị. Isi anyị rịọ gị n'oge mmiri ozuzo nke ikpeazụ na ị ga-eme ka igwe ojii jupụta na mmiri, na ọ ga-ezokwasịkwa mmadụ niile. Ya mere onye nwe anyị, ndị a niile nọ ebe a, ma ndị nọ ebe a, ma ndị nọ ebe ọzọ, ma ndị nọ n'ọwa ozi, n'ọgbakọ ọbụla, ndị na-anabata okwu gị ugbu a, ndị na-anabata nsọpụta gị ugbu a, nye ha nsọpụta ahụ n'aha Jizọs. Onye nwe anyị, rụọ ọrụ ebube a n'ime obi ha. Zachapụ mmehie niile nke dị n'ime ha. Were ike nke mmehie ahụ tijie ya, laa ya n'iyi, ka ha nwere onwe ha. Mee ka ọ pụta ihe, ka nzọpụta ha pụta ihe, ka mgbapụta ha pụta ihe, ka ndụ ebighị ebi pụta ihe n'ime obi onye ọbụla ugbu a. Onye nwe anyị, emezuo ya. Anyị anabatawo ya. Anyị na-ekele gị onye nwe anyị. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Emezuo ya.
ugbu a ka a na-ekpe ekpere maka mkpa gị. Chineke nke eluigwe, ịbụ Chineke hụrụ ụmụ ya n'anya, Chineke nke obi ebere, Chineke nke ihe banyere anyị na-emetụ n'obi. Ịbụkwa Chineke onye nwe ike niile. N'ebe ị nọ, ọ dịghị ihe a na-apụghị ime. Ị mere ka osimiri uhie takọọ, ị ga-eme ka oruru ọbara ahụ takọọ. Ị mere ka mgbidi Jeriko daa. Nsogbu niile ebe zara aza ha niile ga-adapụ n'ụbọchị taa n'aha Jizọs. Ugbu a, onye nwanyị, ana m ezipụ ike gị, ike nke onye nwanyị n'ime ndụ gị. Nara ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ihe ahụ zara aza n'olu maọbụ ụdị ihe ọbụla zara aza n'ahụ gị, gbafuenụ, tikpọsịanụ n'aha Jizọs. Ntị ahụ chiri echi, ọnụ ahụ na-adịghị ekwu okwu, ekpere mbụ ka onye nwanyị metụ gị aka ugbu a. Metụ ọnụ gị aka ugbu a. Tọpụ ire gị na-agba ugbu a. Ebe a ugbu a, nụrụ okwu a na-ekwu ma were ire gị kwuo okwu n'aha Jizọs. Anya kpuru isi nke na-ahụ inyoghi inyoghi, ugbu a aka Chineke na-emetụ gị. Ị ga-ahụ ụzọ. Asị m dịka anyị na-emepe anya anyị, ị ga-ahụ ụzọ nke ọma n'aha Jizọs. Ihe ọbụla asị na ọ bụ ọrịa na-adịghị agwọta, ọrịa kansa, ọnya afọ, maọbụ ụkwara nta, maọbụ ọrịa obiri na aja ọcha, nsogbu ọbụla nke dị n'akụrụ, nke dị na ngụ, maọbụ n'ọkpụkpụ, maọbụ n'ime ọbara, maọbụ n'akwara, ka agwọ unu n'aha Jizọs. Ndị niile bụ ndị ozi nke ọnwụ nke chọrọ ka ha kpọla gị mmụọ n'ike, ala m ha n'iyi. Etijie m ịyagba niile ahụ, ewezuga m nhụju anya ahụ na ndụ gị n'aha Jizọs. Ekpere m onye nwanyị n'isi ndị a niile arụ ha kpọnwụrụ akpọnwụ, maọbụ ndị nwere nkwarụ, maọbụ ndị nwere ọkpụkpụ gbajiri agbaji, maọbụ na ha dara ngwọrọ n'ụzọ ọbụla, onye nwanyị ana m arịọ ka ike gị dakwasị ha ugbu a. Bilienụ gawa ije n'aha Jizọs. Onye nwanyị, ana m arịọ gị, ihe ọbụla ọ sọrọ ya bụrụ nsogbu ahụ, ihe ma aka n'iru ahụ, maọbụ ọrịa ahụ, maọbụ nrịrị ahụ, metụ onye ọbụla aka ugbu a. Ugbu a, n'aka nri m, n'aka ekpe m, n'iru, n'azụ, n'ụlọ ikwu niile, ebe niile, ma ndị nọ n'ọwa ozi, n'ọgbakọ ọbụla, n'obodo ọbụla, na mba, na steeti ọbụla, onye nwanyị metụ ha aka ugbu a n'aha Jizọs. Onye nwanyị, wezuga ihe niile bụ nrịrịa nke ụwa na ndụ ha. Mee ka ha zuo oke, ka onye ọbụla zuo oke site n'isi ruo n'ọkpa. Mee ka ha zuo oke n'aha Jizọs. Ekele gị Chineke anyị, ekele gị onye nwanyị, emezuwo ya. Asị m na-emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Toonu Chineke anyị, toonu Chineke anyị. Ekele Chineke na inwetawo ihe ahụ ị na-achọ. Leruo onwe gị anya ugbu a, inwetawo ihe ịrịba ama. Eze onye obiọma nara ekele papa, malete n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto papa. Imarumaye, imarumaye, imarumaye papa. DJ
iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke jisike kwa ụbọchị nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya ụmụghị onye mgbasa oziọma na-enwe anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na jisike kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gck.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ jisike nke ọzọ nke na-abịanụ. Daalụ.